Igbo nwe mmadụ, ndewonu. Aha m bụ Maazị Sugarman. Ana m ewetara unu ilulu Igbo n'ụbọchị taa bụ 18th November 2023, n'ụbọchị Satọde, na ihe emume anyị ka a kpọrọ Ilulu Igbo. Onye mụ na ya nọ ebe a bụ nwunye m, lọlọ m bụ Roberta. Lọlọ, ngwa, kelee ndị Igbo. Igbo ndị ọma, ndewonu. Igbo ndị ọma, ndewonu. Ilulu anyị ji bịa na nke ụbọchị taa bụ ilulu nke na-asị, "Ọkrọ anaghị akarị onye kụrụ ya nụ." Okro anaghị akarị. Say it again. Ọkrọ Okro anaghị akarị anaghị akarị onye kụrụ ya nụ. Onye kere ọnụ. Onye kere kere ọnụ. The translation means okra cannot grow taller than the planter. We all know the okra plant, right? Okra cannot grow taller than the planter. And the meaning says, the meaning of this Igbo proverb says, no matter how elevated you are in life, you cannot surpass the hand that groomed you. No matter highly placed or highly elevated you are in life, you cannot surpass that hand that groomed you. That is why Igbo people said, "Okro anaghị akarịrị onye kụrụ ya nụ." So no matter how elevated you are, the person that groomed you can always bend you to pick the okra plant. So no matter how elevated you are in life, you cannot surpass the hand that groomed you. So okro anaghị akarị onye kụrụ ya. Lolo, can you try one more time? Okro anaghị akarị onye kụrụ ya. Onye kụrụ ya. Ngwanụ, Igbo nwe mmadụ, ka ọ dịwazienụ n'izu ụka ọzọ. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, tinyere anyị akara ịhụnanya ma sonyekwara anyị. Gbasakwa ozi a, tụsa ozi a ka o ruo Igbo niile na mba niile, ebe niile ụwa sọtụrụ ntị. Ngwanụ, ka ọ dịwazie. Bye bye nụ. Ngwanụ. Sị ya ka ọ dịwazienụ. Akwadozienụ. Ka ọ dịwazienụ. Ka ọ dịwazienụ.